Imagine meeting an Igbo person and all you can say is kedu. Today, I will teach you how to greet properly and sound polite in Igbo. Imagine na ị zutere onye Igbo ma naanị ihe ị ga-ekwu bụ kedu. Taa, ka m kụziere gị otu esi ekele ekele nke ọma n'asụsụ Igbo ka ị ghara ịda ka onye ọhụrụ. Ka anyị bido na-ekele ndị bụ isi ị kwesịrị ịma. Let's start with the basic greetings you should know. Ụtụtụ ọma, good morning. Ehihie ọma, good afternoon. Mgbede ọma, good evening. Kachifo, good night. Kedu, how are you? Adị m mma, I am fine. Taa, aga m akụziri gị ụfọdụ okwu nkwanyere ugwu n'asụsụ Igbo. Today, I will teach you some polite words in Igbo. Biko, please, daalụ, thank you, ndo, sorry, bịa, come, kedu ka ọ dị, how is it going? Now, let's put everything we've learned into a short conversation. Person A says, ụtụtụ ọma, good morning to B. Person B replies, ụtụtụ ọma, kedu, good morning, how are you? Person A responds, adị m mma, I am fine. Person A says, daalụ, thank you. Let's repeat it slowly together. Ụtụtụ ọma, ụtụtụ ọma, kedu, adị m mma, daalụ. Good morning. Good morning, how are you? I am fine, thank you. Let me tell you something important so you don't sound like a beginner. A lot of learners use kedu for everything, morning, afternoon, evening. But in real Igbo language, that is not correct. We use time-based greeting like ụtụtụ ọma in the morning, ehihie ọma in the afternoon, mgbede ọma in the evening. Then we use kedu only to ask, how are you? Comment daalụ if you have learned something new. Ka ọ dị, bye.